Nnọọ, you're welcome. N'ụbọchị taa, anyị ga-ekwu maka ọjị Igbo. Ọjị Igbo. Ask me, what is ọjị in English? Kolanut. We're going to talk about kolanut. Ọjị. Kolanut. Ọjị. Like I used to tell you, our language is our culture, our language is our heritage. Igbos have very rich culture. Anyị nwere omenani dị iche iche eji mara anyị n'ala Igbo. And otu n'ime omenala bụ ịwa ọjị. One of our culture in Igbo language is the breaking of kolanut. Ịwa ọjị. The breaking of kolanut. Ịwa ọjị bụ omenala Igbo. Kedu ihe eji mara ọjị? Ọjị bụ mkpụrụ osisi a na-aghọta n'elu osisi ahụ bụ ukwu ọjị. Ọjị bụ ihe eji anabata onye ọbịa n'ala Igbo. Ọ bụrụ na mmadụ abịa na be gị, ihe izizi ị ga-achọrọ ya bụ ọjị, gosi na ị nabatara ya ọfụma. The first thing you're going to offer your visitor is kolanut. It shows a warm reception. It shows you welcome the person into your home. Before you think of the food and every other thing you want to give that person, the first thing is kolanut. And it's symbolic in Igbo language. There are so many things we do with kolanut. We use it to accept or to welcome our visitors. We also use it during traditional festivals to pray. Most of our fathers use kolanut to pray in the morning. Eji ọjị ekpe ekpere. Eji ọjị anabata onye ọbịa. Ọ bụrụ na ị nwere ọjị na be gị and you had a visitor, if you don't have kolanut and you have a visitor in your home, you will give them something symbolic to show that you really welcome them. Like you can offer them snacks in place of kolanut if you don't have. You can also offer them drinks in place of kolanut. It shows you are welcoming them. It shows a welcome attitude to your visitors. Then you can also offer nzu. N'asụsụ Igbo, ị ga-enye ya nzu in place of ọjị. Alright? It also shows you really welcome them. But there are certain things that are taboos when it comes to kolanut. Ọjị nwere nsọ. Ọjị nwere nsọ. A woman cannot climb the tree, kolanut tree. A woman cannot break a kolanut. A woman cannot climb kolanut tree. A woman cannot break a kolanut. She can present it, but she cannot break kolanut. Then, kolanut tree, you're not permitted to urinate under kolanut tree. Ịma mbụ asọ n'ukwu nzi ọ nyụọ mamịrị n'ukwu ọjị. Nwaanyị adị ali enu ọjị. Nwaanyị ada awa ọjị. A na-ejiri ọjị eme ajọ ihe n'ala Igbo. Ihe a bụ omenala Igbo. Ọjị bụ ihe aṅụrị. Ọ bụrụ na awa ọjị, ọ bụrụ na ọ gbara mkpị, dịka ọ bụrụ na awa ọjị ọ dị sofu, ada ata ya ata. Mana awa ọjị ọ gbaa ịbụọ na ịtọ, a ga-ata ya. Mana awa ọjị ọ gbaa ise na isii, ọ mmemme ka ọ bụ, o gosi na ihe ọma ga-eme. Ọ mmemme ka ọ bụ. So a ga-celebrate, a ga-enwe aṅụrị na awara ọjị gbarụ ise na isii. Ọ bụ ihe eji enwe aṅụrị. Eji m n'aka na ị na-aghọta ihe a ihe m na-ekwu bụ omenala Igbo. And omenala anyị bụ njirimara anyị.
omenala anyị ka eji mara anyị. Ọ ihe nna nna anyị ha gwara anyị. Eji ọjị ekpe ekpere. Mgbe gboo, ndị mmadụ adị eje ụka. A na-eji ọjị ekpe ekpere. Apụta ụtụtụ, wepụta ọjị na nzu wee kpee ekpere. Ọ ihe ndị be anyị ji aga ọjị ekpe ekpere mgbe ahụ tupu anyị agawa ụka. Eji m n'aka na ị na-aghọta ihe a na-ekwu. Ihe m na-akọrọ gị bụ omenala Igbo. Mana omenala Igbo bụ ezigbo ihe. Ihe nna nna anyị kụziri anyị bụ ezigbo ihe, maka na ihe a kụziri anyị ka anyị ma, hapụ nke ndị ọcha na-amụta. Omenala anyị bụ njirimara anyị. And ịwụ ọjị bụ omenala Igbo. So si n'ụbọchị taa gawa, mgbe ọbụla mmadụ bịara na be gị, buru ụzọ nye ya ọjị, buru ụzọ cheele ya ọjị. Eji m n'aka na ị na-amụta ihe m na-ekwu. Asụsụ Igbo ka anyị na-amụkwa omenala Igbo, maka ana m agwa gị sị gị na asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụkwa omenala anyị. So n'okwu omenala ka anyị nọ taa, ya bụ ịwa ọjị. Ịwa ọjị. Ọ bụrụ na o nwere ihe ọzọ ị chọrọ itinye, use the comment section. Ask me question maka ọjị, m ga-aza gị. Onye nkụzi Igbo, m ga-akụziri gị ihe ọbụla ị chọrọ ịma n'asụsụ Igbo. For now, bye. Ka emesịa. Bye.